Koma, Ebuneyeno, Siajan Kochi, Naganiru, because I do one coconut. Where can it is that? Yes, I think I did. Yes, I know what she's better. What come on, oraifite? You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tempụl ọ ga-adị. Maka na eziokwu anwa jaja, ndị okenye ga-anyị front and back, ndị oche ga-anyị front and back. Front esikala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, ebekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Viewers all over the world, good morning. We have come to another episode of Questioning and Answer. I still remember my humble self, Ogbuefi Eze-Ana, aka Official Queen Igwe, one on TikTok. And we still have our daddy here, a very special person, an ordinary evangelist. Daddy, please, you are welcome. Well done. Daddy, please, can you still introduce yourself to the viewers? Most people, today is the first time we're joining our live stream. Please, can you just introduce yourself to them? Yes. Good morning, viewers all over the world. My name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. I have Eze-Ana. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Okay, before we proceed to today's question and answer, is there anything you want to tell your viewers before we continue? Viewers all over the world, today is the first time of watching me on social media, and you like this message, you want to watch it again, or you want to see all the messages we have been giving on daily basis, visit my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. In case you are watching me from Eziokwu TV, you love what you are watching, you love our Nollywood movies on Eziokwu TV. If it is English movie, go to Ugochitubelu Movie Productions. If it is Nollywood movie, Igbo version, go to Eziokwu TV Nollywood movies. Then I'm also inviting you to come for my birthday. Comes December 1, 2023. It's my birthday, and our office is an annual event. If you are hearing my voice, you are invited. If you are go for rice and stew, very plenty. Thank you. Thank you very much for letting us know that your birthday is coming up 1st December. Yeah. Okay, number one on our list, what is Ikumbamba
And can every Aronsi accept Ikumbamba? Yes, thank you for that wonderful question. Ekumbamba is for you to have the faint idea of what I mean. Ịma na mba na-asụ n'onu n'onu akwa ụkwara ọ bụrụ otu. Mgbe anyị dị n'ụmụasị, o nwere ihe a na-akpọ Ekumbamba. Mmadụ nwere ike nwatakịrị ibe gị ma ọ bụ okenye tọrọ gị nwere ike onwe ihe ime. Ya bụ okenye a na-achụ gị ma nwata ibe gị a na-achụ gị ka o tie gị ihe. Ịgbakwuje anọda okenye, ịgbakwuje onye anwa ịgbakụọ ya si ya na ị na-akụ ya mbamba. Ikwu anọda tin anwa, onye anwa ịgbakwutere ịkụrụ mbamba a ga-eprotect gị from onye anwa na-achụ gị iti gị ihe. Ihe ọ ga-agwa onye anwa bụ as long as na onye a na-aka m n'ime tie ihe. Instead, o nwere ike chọọ ka o mee udo kere ihe ị na-achụrụ ya o mee udo, mana as long as ị nọ n'aka ya o mekwa ka onye ọbụla tie gị ihe. Onye ọka a na-eme n'ebe mmụọ nọ. So nke abụọ bụ na ọ bụrụ mmụọ niile ka a na-akụ mbamba. Yes, ka mmalụ gat. Ọ bụrụ na ị chọrọ ịkụ mbamba ahụ somebody ya protect gị, ọ ka ịghọta ihe ịkụ mbamba mean. Now, ịkụ mbamba atụ mmụọ bụ mmụọ ya protect gị, mmụọ nwere ngabasị. Let me give you an example. Ọ bụrụ na ị chọrọ ka security protect ya gị na Nigeria, on the scout ka on the brigade ihe eje kpọrọ as ndị na-protect ya house. So ebe ọ dị ịkpọrọ ndị scout ma ndị brigade, ụmụazị brigade, boy scout, ọga ịgwọrọ security maka na ịnụ ghara ekpoza ha anaghị ịghọtara ya. So ọ bụrụ na ị chọrọ inwe security, ihe ị ga-achọgba ị ga-achọ ndị ụdị trained professionals for that particular security details. So ha ga-eprotect gị. Etu a ka ọ dị na mmụọ. Ekere ọlụ eke. Enwere mmụọ bụ maka protection, nwee mmụọ bụ na-alụkasị ihe ndị ọzọ dị iche iche. So ọ bụrụ arụsị niile ka a na-akụ mbamba. Thank you. Okay. Thank you very much, sir. Number 2 in our list. Is it a must that you must do Ikumbamba to town RC before outside RC? Yes, thank you for that question. It's not a must. Ka were onwe mma many years ago, mgbe ndị iro na-achụ m, then ejere m kwụọ onye bụ arụsị mbamba many years ago. Mgbe a na-agwa gị ejebọdụ m na-arụsị be nna m, ejebọrọ m ụkwụ na arụsị be nna m for even one day. Mgbe m kụrụ arụsị ihe eji na nchegbu mbamba, all many years after ka m jezi na arụsị dị na be nna m. So ihe na-achịkọwalụ gị bụ ọ bụrụ arụsị niile is for protection. Arụsị ọbụla nwere ihe ọ na-alụ. Ọ bụrụkwa na arụsị niile ka a na-akụ mbamba. Amagoro m ga-atụ wee sị gị na enwere agents of government dị iche iche. Enwere civil defense, enwere road safety, enwere even boys scout, ndị bụ charity organization, mana ha na-provide kwa nchekwa n'ụlọ ụka. Mana na nchekwa ma ndị scout ma ndị brigade na-provide na Catholic church ma ọ na Anglican church, nchekwa ya bụ nwere limit. Mana achọzie nchekwa nwere ngabasị, ọ bụrụ ndị road safety ka ị ga-eje kpọ. Ịchọ ezigbo nchekwa, either na ije chọọ army ma ọ na ije chọọ other police trained officers, ọ ha ga-provide nchekwa. So etu a ka ọ dịkwazị na ihe gbasara arụsị. So ihe na-achịkọwalụ gị bụ na ị nwere ike ịkụ arụsị bụ emere maka nchekwa arụsị ya, like ihe eji na nchegbu na-achụ ndị amoosu na-achụ ndị otu nzuzo. Ọ bụrụ nya ka a na-emere amoosu, ọ bụrụ nya ka a na-emere otu nzuzo. Ịghọtara ya? So arụsị ọ na nwere etu ihe etu esi wee fọ information ya, nwere ihe ọ na-alụ maka na ịkọrọ ọrụ eke. So arụsị dị na be ụnụ nwere ike iwu owu, nwee ka ọ bụla arụsị na-enye nwa. Gadago ọwa arụsị na-eweta ihe ọma. Ọ bụrụ anya ka ihe ejekwa for protection if you understand how things work. So ọ bụrụ ihe dị mkpa bụ na ịkụrụ arụsị mbamba mgbe ọ bụla ị na-arụkwasịrị be nna gị, ụtọ na iburugo onye omenala, ọ ga-adịkwara gị isi ijekwa na arụsị dịkwara be nna gị identify kwa. Mana ọ bụrụ na iwu na bikọs na ụmụ mmụọ na-eri emekọ, ụmụ mmụọ ada na-ese okwu adị arụ otu ka m kwụsie ike.
adịghara otu na mmụọ adịghị eme na abụ nke Apọlọs ma ọ na-abụ nke Pita ma ọ na-abụ onye Anglican ma ọ na-abụ onye Pentikọstal. Etu a na ọ na mmadụ ka a na-eme those things. Ụmụ mmụọ na-alụkọ ọrụ ọrụ, so they understand. Thank you. Okay, thank you very much, sir. No. Number 3 in our list. After Ikumbamba, can the person move out anytime he or she wants? Yes, thank you for that vital question. Yes. Dịka o si wee dịkwa na mmadụ ka mmakwara ga agwara m gị na ọ bụrụ na n'ọsọ chụbara gị ịkụọ mmadụ mbamba ma ọ bụ na ihe ji wee jụọ oyi idesaịdị ya isikwa n'aka onye ahụ ịkụrụ mbamba a na-abịa gị, ma ọ bụ na onye ịkụrụ mbamba emego udo uche onye na-achụ gị, dịkwa at liberty ịnakwana ịpụkwa ịghọtara ya, ịpụgokwa then ịpụọ you are free unless because onwe ihe na-achụ ọka na-achụ gị. So to answer this question straight, onye bara na-alụsị nwekwara ike decide ịpụ mgbe ọ bụla ji wee chụ ya, as long as ihe na-achụ ya akwụsịghị ịchụ ya, ọ dị very free. Thank you. Okay. Number 4 on our list, does ordinary life support divorce? Yes, thank you for that question. In the real sense of Igbo spirituality, enwere process, enwere ihe nwaanyị ga-eme before enwe divorce. Yes, n'ọdịnala Igbo enwere ụzọ two cardinal things ọdịnala Igbo frown at, and once a woman commits such abominable act, she will go. Yes, and aka ọbụla nọrọ ya, ntị ọbụla nọrọ ya ga na-agba n'aka na-agba n'ụkwụ, etu ọ dị mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụkwa. Kedu ụzọ ihe a nwaanyị ga-awa mee edunia be nna ya ma elu ma anaghị ama na nwaanyị a mere njọ? Nke mbụ, nwaanyị na-agwọ nsị ma ọ bụ na-agwọ onye na-agwọ aja, nwaanyị ọbụla na-eje na be dibịa na-agwọ ọgwụ enwe evidence na ọ na-eje na be dibịa ije gwọ ọgwụ imegide mmadụ, enwetara na evidence na ọ na-akpọ ụkọ ọgwụ, nwaanyị enwego showdown. And onye abatara na ọgwụgwụrụ na na-achọ nwaanyị, anyị achọ kedu ka nne na nna ya si akpa agwa, ọ agbụrụ na-agwọta ọgwụ na-eji ọgwụ ejebe di ma ọ ji eji ọgwụ ekechi difa. Nke abụọ, ọ bụrụ na nwaanyị na-agba n'ezi na-aji ịgba n'ilo, then nwaanyị a sị na nwaanyị na-achụ nwoke mana ọ nọ na di. Yes, ụzọ ihe na-abụọ, nwaanyị na-agwọ nsị na-agwọ ọgwụ ma nwaanyị na-agba n'ezi, ụzọ ihe na-abụọ mee eji ya edunaga nwaanyị n'ọdịnala Igbo. Yes, mana ọ bụrụzie na nwaanyị na-eme isi ike ma ọ bụ na ọ dịrọ industrious ma ọ bụ ụmụ minor things, yes, n'ọdịnala Igbo spirituality adịghị akpọda nwaanyị maka ụmụ ihe ndị a, kama ihe a na-eme ọ bụrụ na nwaanyị na-eme nke na-agbawa di ya obi, onwe asistant di ya anụgbu ya nwaanyị, ịghọtara ya, tụọ ka ọ dị gboo. So ọ ụzọ ihe na-abụ ka eji akpọda nwaanyị, mana ọ bụrụ na nwaanyị anwa nọ ọ bụrụ ọ dị eme ụmụ ihe na-abụ ndị a, mana onye okwu na ụka jọsọ ụmụ minor okwu na ụka ọ na-ekota, ma ọ bụ ị na-eme ihe dị irritating, ihe a ga-emewu onwe asistant, ịghọtara ya. Asistantị ahụ o nwere ga-emekwuzi osite ọ, so etu aka ọdịnala Igbo dị. Bifo akpọ na nwaanyị ọ ya bụrịrị na ọ na-agba n'Igbo ma ọ na-agwọ ọgwụ, and ịmarụgo na ọ bụrụ mmadụ ịgwa gị na onye na-agwọ ọgwụ na life onye nyere ebi in danger, because na nwaanyị na-agwọ ọgwụ nwere ike ime undo. So ị bụrụ nwaanyị na-eje agwọ ọgwụ, bụrụ onye na-eje agwọ ọgwụ, ihe ị na-emewe ihe ji akpara nwaanyị n'ala Igbo. O nwere ụfọdụ ụmụ nwaanyị ga-abịa na ya sị na ha chọrọ ka e gwọọrọ ha ọgwụ ka di ha kwụsị ide nwaanyị anya n'ilo, ma ọ ka di ha kwụsị ka ọ bụrụzie ihe nwa kwuru ga-eme. Antị ịgwọ ha n'ọgwụ anwa crash ya biznes digida. Mgbe ọ bụrụ imegidoro ihe sị ka ịgwọ ọgwụ ka ọ bụrụzie gị nwa ga-anọ on top, ka ị bụrụzie nwoke ihe i kwuru ka nwoke a bụrụgo mumu, ọ bụrụgo dọbebi. Mgbe ọnwụ na iji egwọcha ọgwụ a, etu esi agwọnya bụ ọgwụ agwọcha n'ọgwụ a ka nwaanyị a nọ jee n'okpuru gị,
a na-achọ ịgwa gị ma finances ya ga-akọ mbụ. Ọ bụ nwoke na-agbagba obodo oyibo, ọ ya akwụsị ịgba biznes ya enwe shoulder because gị nwa nọzi on top both financial and everything. So ị mara ihe ị na-aba na ya. O nwere nke mere n'otu akụkọ mma, nwaanyị a na-achọ ka ọ bụrụ na ọnya ga na-achị di ya, sị na di ya na-agba obodo oyibo, ọ sị na di ya na-achị nwaanyị maọbụ allegations many things, ọ bụrụ na o ji fact anyway. So omegido chọbazie ihe ọ ga-eme ka di ya bụrụzie ọsị nwoke kwụrụ nwoke akwụrụ, o wee bịa akpachi ọkụcha akọ dị wesị na ya dị agwọ ọgwụ, o wee mechaa jee ebe o jere, ya amazi ebe o jere, ha rụọ ọrụ ya nya bụ ọrụ. Obere oge tere aka di ya nwee showdown, afịa ọ na-atụ nwebe showdown, stories megido ego afịa gbarie, na di ya lụtara ụlọ na Asaba. Ka a na-ekwuzi nke a nzuru ọrụ ahụ nwaanyị anwa mgbe emechazielu, maka na di ya emepegoro ya biznes n'Ọnịcha. So ọ na-achọzi kere ihe ya ga-eme, mechakwazie dịka o si kọrọ nya bụ akụkọ, mechazie nwee ebe ọzọ o jekwaziri, ebe ahụ agwọrọ ya bụ ọgwụ ka ọ rụgharịa datin na anwa ka di ya nwee ike nweta akwụ ego, maka na bọdị dazie n'isi ya na ọnya na di ya na-akwụ ozi ụgwọ ụlọ rụzie ebe ahụ lụtara ụlọ na Asaba ihe ụdị 7 Grace. Asị ya na imeghasị ya adịghị mana ịgwọpụ ọgwụ na-adịghịzi, mana ngwụghasị na-afịa ahụ. So finally ozi nweta last month na the man has finally died. So mgbe ụfọdụ depression, ịma na ọnụ na-eri ede adịgo committed, nwoke ọbụla na-eme ọfụma kwụsị ime ọfụma, so depression alone anyị nwere ike igbu ya. Nkwado ike ọgwa na ọkadị ụmụanụ nwere ike filuo, ụfọdụ ụmụ nwaanyị na-emekwa ya, asọrọ nnọọ ihe onye nke mere, mana ụmụ nwaanyị na-eme ya. Mgbe ọ bịaziri fụ na nwoke abụrụgo vegetable, nwa ihe nwoke na-akọntributu n'ụlọ, nwaanyị anya dịrị ilo ga-egbutọpụ the man ka ya kwa dị afọ na ya ka wee young lady in early 40s, na ọ ka nwere ngabasịrị ụmụ nwoke na afịa, ịghọtara ya, ogbuo di ya nwụrụ. So ị bụrụ nwoke mana nwunye gị ị nwere clear evidence na ọ na-agwọ ọgwụ, ọga ya life is at risk. So ọnya bata na ndị Igbo ọba ana na-egwu ọgwụ, nwaanyị na-agwọ ọgwụ ma ọ wee gba n'ilo maka na ụzọ ihe na-agba mere life in involve. Maka nwaanyị na-agba n'ilo nwere ike otu ụbọchị ma nwoke nwere ike ife ilu nna ka m nwee nwaanyị a hosel ka m gbuo die ka m wee kolobie hosel, ịghọtara ya. Ụfọdụ otu na nwunye mmadụ ka ha na-ala at least nwaanyị aja ya ma ebe di ya nọ, o nwere ike plan either in connivance with the woman or the man nwere ike ime alone gbuo di gị ka o wee wee ntoto, ịghọtara ya. So ụzọ ihe na-abụ a nwere ike ilidi ka ọnwụ mmadụ. Ọnya kpatara n'ala Igbo nwaanyị ọzọ na-eme ụzọ ihe dị etu a na-enwe nsogbu, and a na-agba njụ nwaanyị asị na nwaanyị a na-akpa isi ma ọ na nwaanyị a na-agba n'ilo, ịfụ na ndị mmadụ amaala ya ka ịbịa n'ụmụ ya. Daalụ. Okay, thank you very much, sir, for letting us know. Number 5 on our list: what can a woman do before marrying another man? I understand your question. Your question may be why na ọtụtụ ndị mmadụ na-ada like ịnụ ọdịnala man. Anyway, ụfọdụ ụmụ nwaanyị of nowadays, ụfọdụ n'ime ha adịghị like si feel comfortable ịnụ an ọdịnala man because ụfọdụ n'ime ha na-ebelieve na ịnụ ọdịnala man na enwere possibility na the man nwere ike inwe assistant ma ọ bụrụ na ọnụba. Ụfọdụ nwekwara nkwenye na ọ na-anụ na onye ọdịnala na-anụ ya na the man nwere ike imecha anụ nwaanyị na-abụ. So that is reason some women nwere ike isi na ha amaara ike ịnụ onye ọdịnala. Ma the truth of the matter bụ na ụmụ nwaanyị Igbo na-eme onwe ha. Yes, I remember mgbe m n'ugwu Hausa, ụmụ nwaanyị Igbo nke bụ eziokwu na one that concept abụrụ true. Ọ bụrụ iwu na onye ọdịnala ọbụla ga-adị nwaanyị na-abụ ọmụ, o dipendịrị maka n'aka onye wetara. O nwere ike o si n'aka iwetara onye the man nwere ike ime na the man ga-efe ilu niile dị assistant. Nke a bụ ofu. Nke abụọ bụ na ụmụ nwaanyị Igbo anyị dị ụtọ na ha si concept of ụka then maka na ụka agwago ha na one man one wife maka ihe ya then ha nwa n'onwe ha wezie the mindset a wee bịa n'ọdịnala. Nke ọzọzi m chọrọ ka m kọwalụ gị bụ na mindset ahụ ha ji na ụdị ka ha wee bịa n'ọdịnala ga-eme ha the mindset ahụ ha nwere
the mindset ahụ ha nwere na ihe gbasara ọdịnala ga-eme ha nwere onwe ha na-aghọtazi ya ọ dịkazi na ọdịnala na-akpagbu ha, mana ọ bụrụ eziokwu. Nke bụ eziokwu bụ na ọdịnala na-enye nwaanyị enye freedom. Ụmụ nwaanyị ọdịnala na-erekọgnaiz ụmụ nwaanyị, na-akwanyere ụmụ nwaanyị, mana ọ n'ụwa anọ na kịta bịaziri dị etu o si wee dị. O wee dịzie ka asị na ụfọdụ ndị mmadụ na-agba ọsọ na ha chọrọ ka onye ọdịnala lụọ ha. Mana ana m achọ ịgwa gị ndị a n'ihu okwuru onye gwara gị na ọ bụgoro na di gị lụrụ gị dịka the first wife, kere onye gwara gị na di gị enwere ike ịpụta echi n'ụwa nwaanyị ọzọ, kere onye gwara gị na mmadụ eji enwere ike ịghasa ma ọ bụrụ na iri eme ọfụma. So the most important thing bụ na ọ bụrụ na ị chọrọ ịlụ di, preparation ị ga-eme bụ na ị ga-agba mbọ dị sure na ị chọrọ ịnọ n'okpuru nwoke. Nwoke na nwaanyị adịghị akwụ ofu nke ha anya. Nwoke will remain the head of the family. So ọ bụrụ na ị do already to be submissive, forget it. You do already for marriage. Thank you. Thank you very much. So, number 6 now is can Bible use can Bible be used to replace family also? Thank you for ajụjụ a. Ọtụtụ family eriri eri ha front and back. Ọ nwere family na-abụ enwe ancestral ọfọ in their house. For one reason or the other, ha chọọ ofu ofeke. Ofeke a ga-abịa bụrụ the family monument and destroy the family altar, in the sense na ọ na-eme family cleansing ma ọ bụ na-arụ ọrụ ezinụlọ site n'ụzọ dị etu a wee debe ya family na ọnọdụ eche ana. Ihe m na-achọ ịkọwara gị bụ na 1, ihe kpatara njisi gị na-eriri gị eri rie front and back bụ na data akwụkwọ ahụ ị na-akpọ Baịbụl, okwu niile e kwuru na ya bụ Baịbụl has nothing to do with your ancestors. Yes, okwu niile anyị ekwuru uwe okwu ndị anyarị kwuru. And gịnị bụ Baịbụl? Why do you think na okwu Baịbụl ka this period karịa okwu ndị nna nna gị ha kwuru nke ọfọ? Maka ihe ọfọ bụ na eke ngwa okwu nna nna ha kwuru. Nna nna gị ha jidere ọfọ n'aka wee na-ekpe ekpere na-asị na ụmụ ọbụla a ga-amụta n'ezinụlọ a na ndụ ha ga-adị echi ọfọna na ọsịse. Ọsị na onye ọbụla na-achọ ụmụ ọbụla a mụrụ na famili a sị na ihe ọma ya emere ha, asị onye a were anazere mmiri ochi ọfọna na asịse. Ọgụ ọfọsị ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na famili a ọsịse. Ochi ọfọna agasị onye ọbụla sị ka o jee ije ọjọọ wee megide ndị ngwuru a, o jemenye ejeru na ochi ọfọna na asịse. Ọsị onye ahụ si ọnwụ na ọ ga-ejeruru ya nwụrụ ochi ọfọna na ọsịse. Ọgụ ọfọ wee sị ife ọma dị iche iche na ha ga-adị ndụ ka nkacha isi awọ asịse. Ifu na that ọfọ ahụ o ji contain good prayers and good wishes upon your family line. Ịghọtara ya? Then kedu ihe kpatara bụ ka ihe na Bible? Let me quote one thing na Bible dị very common. At least let me use one Bible chapter as an example. Let's say use akwụkwọ Psalm. Gịnị bụ Psalm? Ọtụtụ n'ime ndị mmadụ eriri ndị mmadụ ha na-afụta na Baịbụl dị superior than nke ndị nna nna ha. Ọ bụrụ eziokwu. Gịnị bụ Psalm? Psalm bụ ọfọ na ekpere David gọrọ. Ọnya bụ Psalm. Ka mmadụ Psalm 35 ọ sị buso ha agha bụ ndị na-ebuso m agha, mbuso ha ọgụ bụ ndị na-alụso m ọgụ, ka ụzọ ha gbaa ọchịchịrị and so on and so forth. Ọ bụrụ ọfọ ka David gọrọ. Kedụzi ka o chi wee dị gị ka ọgọdị ọfọ David gọrọ ka dịzie more superior karịa nke nna gị na nna nna gị ha gọrọ? In the next 100 years mụ na gị ga-abụkwa ancestor maka na ya ma nọzie. Now in the next 100 years ekpere anyị na-ekpe n'isi ụmụ gị ha ga-asịkwa na ọ dị useless maka na ọgụ nwata ọrụ ha ntọ ana na family ụnụ dị useless na ndị nna nna gị dị useless. So ịfụkwa na ha ga-ahapụ ekpere niile na ekpere ha prefer nke David. So ya na-achịkọwara gị na you can never use Bible to replace ọfọ maka na the content of that prayer dị na Bible has nothing to do with you and your family. Mana ọfọ contain the good wishes, longing of your forefathers.
So you can never use Bible to replace family of four. Ndị niile mere ihe bụ ndị eriri and it doesn't work. Thank you. Thank you very much, sir. Thank you. So, any family that wants to replace their offer, can you help them without collecting money? Ihe chọrọ ịkọwa dị ya bụ yes. Onwe family ọbụla maka na amago m ihe ọfọ mere o so mee ihe na be nna ma bụ ihe ọfọ ịwachi ọfọ what it entails. And ama m na family ọbụla wachiri ọfọ dị be ha eneghị anya na eriri ha eri ha wee kpọọ ofu ofeke wee mebie ọfọ dị be nna ha. Mgbe ahụ unu mebiri ọfọ ma ọ bụ mgbe unu tụfuru ọfọ ọ ngozi unu mebiri ọ ngozi unu ka unu tụfuru. Mana mgbe ọbụla unu wachiri ọfọ ịmanụ unu na-ewechiga ngozi unu azụ. So mma enyere famili ọbụla aka chọrọ ịwachi ọfọ dị be ha mana ọ bụrụ furi o maka na ọ bụrụ mụnwa nwe isi na-amị ọfọ. Ọfọ ọ bụ sekretari dị n'ala Igbo. Then nwere proses eji aha na-esi ọfọ. Enwere ọfọ achara acha nwee nke achara acha. Then ọ bụrụ na nke achara acha then ije n'ukwu onye na-efe ya bụ ọfọ mụ na ọfọ achara acha ọ gwaghị what and what you bring wee nwee ike wee nye gị mgbọrọgwụ ọfọ. Yes. Then mana ọ bụrụ na ọfọ achara acha maybe ị nwetara ya from ahịa ma ọ bụ ebe ọbụla isi gote ya then ma na ị ga-eweta ya achara gị ya achara atipeti ya ya then ike wee banye n'ime nọrọ ọrụ bifo iwu ike were wee dababe gị ya. So mma enyere gị aka wee wachi ọfọ famili ọbụla adịgoro sure na ha dị sorry na mmebi ha mebiri ọfọ ibe ha na kịta na ha chọrọ igbochighata ya back. Mma enyere ụnụ aka mana ọ bụrụ free o ọ bụrụ free maka na a ga-egote ihe a ga-eji wee rụ nyaba ọrụ na nyaba ọfọ a bụrụ free ya alụ. Thank you very much, sir. Thank you. So, why did you encourage people to consult Afa? Yes, Afa bụ spiritual lab. The way ọ ga-abụ na mmadụ na-ahụ n'ịdị sick ahụ adọrọ gị onye ọbụla dị civilized ga-asị gị ijegokwa ụlọ ọgwụ ijegokwa lab ka a mara exactly ihe na-eme gị. Etu ahụ o si abụ n'ihi na efilu etu a ma ọ bụ n'isi etu na-efilu na ha adịsịrọ gị then i wee jee ụlọ ọgwụ dọkịta wee recommend gị lab then ije labụ ahụ ka e wee mara ebe ihe na-eme gị ma ọ na iwe typhoid iwe ọsa ma na iwe malaria ihe ndị a ka a na-achọpụta. Then etu ahụ ka o si dị n'afa ihe eji adị mma ka ị gbaa afa ka ị mara ebe nsogbu si gị na-enye gị nsogbu si maka o nwere ndị bụ na nsogbu ha na-enwe has something to do with iyi ụwa. Yes, o nwere ndị bụ na nsogbu ha na-enwe bụ n'ọwụma mmiri nwee nke bụ nọ nke ha metara onwe ha. So maka na onye amara ebe a nọ n'ozu na-abụ ọchị ịbọ kwụsị ebe sọrọ ya bọba and ndị Igbo na-ekwusị na onye ajụjụ anaghị efu ụzọ. So ịgba afọ abụ ịjụ ajụjụ ịjụ ọra na mmụọ. So mgbe ọbụla ị na-ajụ ajụjụ believe in me you will never get lost. Thank you. Okay, the last on our list this morning. If someone needs spiritual help but really don't have money, can you help the person? Yeah, yes. Enwere ọtụtụ ndị mmadụ ndị anyị nyegoro aka n'ụzọ pụrụ iche mana ihe dị mkpa bụ ọ bụrụ mmụọ ka a na-aghọrọ aghọ. O nwere ihe bụ na mmadụ dị totally need spiritual help and na onye ahụ adịgo convinced inwardly na ọ chọrọ inyere onwe ya aka. Ọ bụrụkwa ndị aghọtara ọdịnala ndị na-aghọta ọdịnala as get rich quick maọbụ ndị na-aghọta ọdịnala as magic. No, ana m ekwu in the true sense of na onye ahụ truly bụ onye nwere spiritual problem chọrọ inyere onwe ya aka ka mmadụ. O nwere ndị bụ na-akpọrọ ha ọrụ emego m ya many a times. O nwere ndị bụ na-akpọrọ ha ọrụ and n'ime onwe ha ha achọghị ịzanya bụ oku akpọrọ ha.
mana ha dị broke mana ha chọrọ ka eme ntọọ ha, ka a gbaziere ha olu, ka emezie ha olu, maka na ọ bụrụ ọsọ onye nwụrụ anwụ ka a na-emezi olu, na a na-emezikwa onye dị ndụ olu. Ụdị ndị dị etu a anyị enyegoro ha aka in so many ways. Ụdị ndị dị etu a ndị chọrọ ịza ọgbụgbọ oku ha, anyị enyegoro ha aka wee gbaziere ha olu, wee mee ntọọ ha. Ọtụtụ n'ime ha n'ụbọchị tata akwụrụgo n'ụkwụ ha na-abụ, mana o nwere ihe ọbụla anyị nara ha. Yes, o dipendere how the spirit lives. Ọ bụrụ mmụọ ka a na-aghara agha, o dipendere ihe wu ya problem. Ọ bụrụ na ịbụ onye bụ nwere ndị na-abụ ọya n'ofe ka o chefuo dibịa gwọrọ ya nụ. Ọ nwere ndị bụ na ihe o ji wee bịa bụ na mkpachie n'olu, ọ chọrọ ka e nyere ya aka ka ọ pụta na mkpa ya. Ọ pụtara na mkpa ya awa ọ narie. Ọ bụrụ ụdị ndị a ka mmụọ na-ekwu maka. Ndị a na-enyere aka free of charge. O nwere ndị na-abịa na temple. O nwere onye nke bịa the other time, o bu ahụ adịrị ya, so kọcha ihe na-eme ya, then fụ na ihe na-eme ya is more of physical na ọ bụrụ spiritual, kama na ihe ọ nidiri bụ ọgwụ ya agwọ ya bụ ihe a na-eme. Enyere m ya ọgwụ free of charge, si ya na ọ na-eweta ego, si mba, no need that money karịa ya, na mmụọ si m anaghị ego karịa. So o nwere ndị bịa na ngwa ndị na-abịa sef bụrụ nsogbu one problem or the other. O nwere ndị na-abịa na ọ bụrụ na anyị nene problem ha, ọ bụrụ na ihe nidiri physical assistant, maybe ndị nidiri ọgwụ, sometimes a na-enye ha ọgwụ free of charge. Anyị emeghị ọgwụ. Ndị na-abịanụ ọ bụrụ na ha nwere physical problem, ha nwere spiritual problem. Ụfọdụ nwere ike ọ bụrụ na ọ rụcha spiritual problem ya, anyị tinye ya physical problem free of charge. E nwere so many things, mana ihe na-editamin weda ma a ga-enyere onye ahụ aka abụrụ onye ahụ ịbịa be ndị olu ihe na-ahụ ya ahụ. Maka na ụfọdụ ọ bụrụ etu aha si wee pedi pikchọ na ihe si wee dịrị ha ka ihe si wee dịrị ha eziokwu. So nọọ mmụọ na-editamin na onye na-etu. O nwere ike bifo onye a abịa, mmụọ eburugo ụzọ kwuo na o nwere onye na-etu a na-abịa, onye na-etu abịa tinyere ya aka. Yes, so o nwere ụfọdụ ndị nwe ụbọchị nọ na temple, ofu onye bịa, ọ bụrụ na dị nwa a na onwe nnerecha ya wee fụ na nwatakịrị ewu sikụla, ka o kwuchara problem anwa, the crisis ọ na-enwe, wee sị na nwa bụ sikụla, na ihe ọ ga-eme bụ nye akpọji ụlọ ọgwụ, na o nwere treatment ekwesịrị inye na kọndishọn ya ọ nọ kịta. And for the fact na mma na problem ha nwere bụ ego, ihe mmelụ bụ nke n'ụlọ weta ego wee nyasị akpọrọ nwa from bema na jebe ụlọ ọgwụ direct. And ha mere ha nwa, at least ha save by the life of the little girl. So o dipendere. Ịmara nwere ndị mmadụ na Nigeria, ụfọdụ ndị mmadụ na-eme some certain things abuse. Enwere ndị wụ specialist na ihe ayịyọ, mana ị na mmụọ ị na-anya fụ na ha deserve ya. O nwere ụbọchị nnọ one day one boy bịa, a boy of early 20s, sị m na ọ chọrọ ego. Si okekere ihe o ji ego eme, ọ sị na ya chọrọ ihe ego na nkewa nke ọkọcha. O si oke na right now na m menyere ya aka, mana ihe m chọrọ bụ ya na anya na that line anwa nnọ that time m bịara ịfụ mmadụ. Enwere ma ndị carpenter, enwere ma ndị welder, enwere so many people, and that particular guy sikwa for the same community. O si oke ya na-ene ma ndị na-arụ upholstery, ma ndị furniture, ma ndị welder, rest of them, ma ndị mechanic. Kedu nke ọ chọrọ ịmụ right now? Na ọ bụrụ na o nwere nke ọbụla n'obi ọ chọrọ ịmụ, na mma enye aka fụ na o nwere ihe kọrọ ya nọ tiri ọmụọ ọrụ. Ọ bụrụ ọrụ a na-amụwa ihe, ọmụọ enwe ihe. Ọ bụrụ nke a na-amụ ihe ọnụwa ihe, na mma enyekwa aka fụ na ọ mụchara ya, setụrụ ọmụ ego ya akwụ ndị ebe ọ ya amụ ọrụ, ma ihe niile what it takes. But this young guy sị sorry na ya chọrọ ịmụ ọrụ ihe ọ chọrọ ka nye ewe ego. So o nwere ị na-enyere ndị mmadụ aka, o nwere ndị ga-abịa ime ya abuse. O nwere ndị nwere na sense that na ọ bụrụ ego ihe n'idiri ya. So mana onye anwa bịa, ị mara ihe exactly ihe o nidiri, na spiritual help ka o nidiri or physical help ka o nidiri. Thank you. Okay, Daddy, before we go, is there anything you would like to tell your viewers?
Viewers all over the world, ndị na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ọ ka na-aga n'ihu. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ n'ọnwa Nọvemba. Anyị ga-esendịkwazi meseji to ndị anwa direct. Sorry, ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba, nke Nọvemba na-aga n'ihu, ihe ị ga-eme ewu i forward 3 prayer request gị, mee donation token to the account number. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request ebe na ọcha na-achụ àjà na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ka anyị n'ọnwa Nọvemba agwụ. Anyị na-achụkwazi àjà dị iche iche na tempụl n'isi mmadụ dum sonye na ya bụ àjà nke ọnwa anwa. Ị nwekwara ike isonye na àjà ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distansị abụrụ ịbara ya n'afa maọbụ n'ọlụ anyị na-arụ na tempụl. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a maọbụ na ị chọrọ ka isonye na àjà anyị na-achụ kwa ọnwa maọbụ na ị chọrọ ka agbaghara gị afa miri emi, send ya meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ ndụ kwubie okwu n'isi ndị children of the temple, ya n'isi ndị friends of the temple, ya nakwasị n'isi ndị niile na-esonyere anyị na àjà anyị na-achụ n'ọnwa Nọvemba, nakwasị ndị niile ihe anyị na-eme na-amasị, ndị na-eshare our videos, ndị na-agwa ndị mmadụ agbata Eziokwu TV. Asị m na ọmaka ga-emere ụlọ, asị m na akakaka ya mụ na jijiji ya mụ ụlọ, asị m onye echeche ihe ọjọọ ya eme ụlọ ya mụ onwe. Asị m ọ bụrụ na ajọ mmadụ ọbụla si na ihe ọma ma emere ụlọ, asị m ọnwụ na-egbu ajọ mmadụ gbuo ya. Ajọ mmụọ ọbụla sịrị na okwu ụnụ na ife ọma ya emere ụnụ, ife na-eme ajọ mmụọ mee ya. Asị m na unu ga-ejere obodo n'ụlọ ya gara obodo. Asị m ihe ọma dị n'elu ya darụ na nọgịda na ya pụrụ ụwa nwere anya wee fụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Daalụnụ, ka ọ dịkwanụ ụbọchị ọzọ. Thank you, sir. Viewers all over the world, we have come to an end of today's question and answer. In case you have any question concerning today's teaching, you can send him a DM, or you can as well send a message across to the number showing on your screen. Please don't forget to subscribe, share, like, and also touch the notification bell. Thank you for joining our live stream this morning. Thank you so much. Thank you, viewers. And then na my personal WhatsApp group and TikTok. You send them personal message on WhatsApp. Send it to my private WhatsApp number only. 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Yeah, guys, yeah.